Akwụkwọ ọnụọgụgụ isi nke 16. Ma Kora, nwa Izha, nwa Kohat, nwa Livai, ya na Datan na Abiram ụmụ Eliab na On, nwa Pelet bụ ụmụ Ruben chịrị ndị ikom. Ha wee bilie n'ihu Moses, ha na ndị ikom ụfọdụ ndị sitere n'ụmụ Izrel, ọgụ ndị isi nzukọ 12 ndị a kpọrọ ịbịa na nzute, ndị ikom a maara aha ha. Ha wee kpọkọta onwe ha imegide Moses na imegide Erọn, sị ha, "O zuworo unu, n'ihi na nzukọ Izrel niile, ha niile n'otu n'otu dị nsọ. Ọ bụkwa n'etiti ha ka Jehova nọ. Ọ bụkwa gịnị mere unu na-ebuli onwe unu karịa mkpọkọta nke Jehova?" Moses wee nụ ya, wee daa akpa ihu ya n'ala. O wee gwa Kora, gwakwa nzukọ ya niile okwu sị, "N'ụtụtụ ka Jehova ga-eme ka a mara ndị o nwere, na onye dị nsọ, na onye ọ ga-eme ka ọ bịaruo nso ya, onye ọ ga-ahọpụta. Onye ahụ ka ọ ga-emekwa ka ọ bịaruo nso ya. Meenụ nke a, chirenụ n'onwe unu ihe ịgụ ọkụ, Kora na nzukọ ya niile, tinyekwanụ ọkụ n'ime ha, tụkwasịkwa n'elu ha ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ihu Jehova echi. Ọ ga-erukwa na nwoke ahụ nke Jehova ga-ahọpụta, onye ahụ bụ onye nsọ. O zuworo unu ụmụ Livai." Moses wee sị Kora, "Biko nụrụnụ, ụmụ Livai, ọ bụ unu ihe nta na Chineke nke Izrel akpawo oke n'etiti unu na nzukọ Izrel, ime ka unu bịaruo nso ya, ife ofufe nke ebe obibi Jehova na iguzo n'ihu nzukọ ahụ ijere ya ozi. O wee mee ka ị bịaruo nso, gị na ụmụnne gị niile bụ ụmụ Livai. Unu na-achọkwa ọrụ onye nchụaja. N'ihi ya, gị onwe gị na nzukọ gị niile bụ ndị na-ezukọ imegide Jehova. Ma Erọn, gịnị ka ọ bụ na unu na-atamu ntamu megide ya?" Moses wee ziga ịkpọ Datan na Abiram bụ ụmụ Eliab. Ha wee sị, "Anyị agaghị arịgo. Ọ bụ ihe nta na imewo ka anyị si n'ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya rịgopụta, ime ka anyị nwụọ n'ọzara nke a? Ma ị ghaghị imekwa onwe gị onye isi anyị. Ọzọkwa, ọ bụghị ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya ka ị meworo ka anyị baa? Ị nyeghịkwa anyị ihe nketa, bụ ubi na ubi vaịn. Ị ga-arụkpọ anya ndị ikom ndị a? Anyị agaghị arịgo." Moses wee wee iwe dị ọkụ nke ukwuu, o wee sị Jehova, "Echela onyinye ịnata ihe ọma ha ihu. Ọ dịghị otu ịnyịnya ibu m naraworo n'aka ha, ọ dịghịkwa otu onye n'ime ha m mejọworo." Moses wee sị Kora, "Gị onwe gị na nzukọ gị niile nọ n'ihu Jehova, gị na ha na Erọn echi. Cherekwanụ nwoke ọbụla ihe ịgụ ọkụ ya, tinyekwa ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'elu ya. Wetakwanụ ha nso n'ihu Jehova, nwoke ọbụla ihe ịgụ ọkụ ya, ọgụ ihe ịgụ ọkụ 12 gị onwe gị kwa na Erọn, nwoke ọbụla ihe ịgụ ọkụ ya." Ha wee chịrị nwoke ọbụla ihe ịgụ ọkụ ya, tinye ọkụ n'elu ha, tụkwasịkwa ha ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Ha wee guzo n'ọnụ ụzọ ụlọ ikwu nzute, ha na Moses na Erọn. Kora wee kpọkọta nzukọ Izrel niile megide ha ruo ọnụ ụzọ ụlọ ikwu nzute. E wee mee ka nzukọ ahụ niile hụ ebube Jehova anya. Jehova wee gwa Moses na Erọn okwu sị, "Kewapụnụ onwe unu n'etiti nzukọ nke a, ka m wee mee ka ha gwụsịa dịka n'otu ntabi anya." Ha wee daa akpa ihu ha n'ala sị, "Chineke bụ Chineke nke mmụọ niile na anụ ahụ niile, bụ mmadụ nwere. Ọ sị na otu nwoke emehie, ị ga-ewesakwa nzukọ a niile iwe?" Jehova wee gwa Moses okwu sị, "Gwa nzukọ Izrel okwu sị, sinụ na gburugburu ebe obibi nke Kora na Datan na Abiram rigo." Moses wee bulie jekwuru Datan na Abiram, ndị okenye Izrel wee soo ya. O wee gwa nzukọ Izrel okwu sị, "Biko sinụ n'ụlọ ikwu ndị ikom ndị a bụ ndị na-emebi iwu wezuga onwe unu. Unu emetụkwala ihe ọbụla ha nwere, ka e wee ghara ikpochapụ unu n'ime mmehie ha niile." Ha wee si n'ebe obibi nke Kora na Datan na Abiram gburugburu rigo. Datan na Abiram wee pụta, guzo onwe ha n'ọnụ ụzọ ụlọ ikwu ha, ha na ndị inyom ha na ụmụ ha ndị ikom na ụmụntakịrị ha. Moses wee sị, "Na nke a ka unu ga-amara na Jehova ezitewo m ime omume ndị a niile, n'ihi na ha esiteghị n'obi m.
ọ bụrụ na ọ nwụọ dịka ọnwụ mmadụ niile ka ndị a ga-anwụ, ọ bụrụkwa na ọ bụ nleta mmadụ niile ka a ga-eleta ha, Jehova eziteghị m. Ma ọ bụrụ na ihe okike ọhụrụ ka Jehova ga-eke, ala wee saghepụ ọnụ ya loda ha, ha na ihe niile ha nwere, ha wee rịda na ndụ ruo ala mmụọ. Unu ga-amara na ndị ikom ndị eleliwo Jehova. O ruo mgbe o kwubiri okwu ndị a niile, n'ala nke dị n'okpuru ha gbawara, ala wee saghee ọnụ ya loda ha na ụlọ niile ha na mmadụ niile Kora nwere na akụ ha niile. Ha wee rịda na ndụ ruo ala mmụọ, ha onwe ha na ihe niile ha nwere. Ala wee mechie n'elu ha, ha wee si n'etiti mkpọkọta ahụ laa n'iyi. Izrel niile ndị nọ ha gburugburu wee gbalaga n'olu akwa ha, n'ihi na ha sịrị, ka ala wee ghara iloda anyị. Ọkụ wee si n'ebe Jehova nọ pụta, ripịa ọgụ ndị ikom 12 ahụ na-eweta nsọ ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Jehova wee gwa Mosis okwu sị, gwa Elieza nwa Erọn bụ onye nchụaja ka o si n'etiti nsure ọkụ ahụ chilie ihe ịgụ ọkụ ahụ. Gị kpọsakwa ọkụ ahụ n'akụkụ ahụ, n'ihi na ha dị nsọ, bụ ihe ịgụ ọkụ nke ndị mmehie ndị a ndị megidere mkpụrụ obi ha, ka e werekwa ha kpụọ mbadamba ihe ịbụ ihe mmachite dịrị ebe ịchụ àjà, n'ihi na ha wetara ha nso n'ihu Jehova. Ha dịkwa nsọ, ha ga-abụkwara ụmụ Izrel ihe ịrịba ama. Elieza bụ onye nchụaja wee chịrị ihe ịgụ ọkụ ọla ahụ nke ndị ahụ esuriri ọkụ wetara nso. Ha wee tisaa ha ka ha bụrụ ihe mmachite dịrị ebe ịchụ àjà, ịbụrụ ụmụ Izrel ihe ncheta, ka nwoke ala ọzọ onye na-esiteghị na mkpụrụ Erọn wee ghara ịbịa nso isuru ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ihu Jehova, ka ọ ghara ịdị ka Kora, dịkwa ka nzukọ ya, dịka Jehova gwara ya okwu n'aka Mosis. Ma nzukọ niile nke ụmụ Izrel tamuru ntamu n'echi ya megide Mosis megidekwa Erọn, sị, unu onwe unu emewo ka ndị nke Jehova nwụọ. O ruo mgbe a kpọkọtara nzukọ ahụ megide Mosis megidekwa Erọn, na ha chere ihu n'ụlọ ikwu nzute, ma lee, igwe ojii ahụ kpuchiri ha, e wee hụ ebube Jehova. Mosis na Erọn wee bịa n'ihu ụlọ ikwu nzute. Jehova wee gwa Mosis okwu sị, sinụ n'etiti nzukọ a bilie, ka m wee mee ka ha gwụsịa dịka n'otu ntabi anya. Ha wee dakpuo ihu ha n'ala. Mosis wee sị Erọn, were ihe ịgụ ọkụ gị tinye ọkụ n'elu ya sitere n'elu ebe ịchụ àjà, tụkwasịkwa ya ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Buru ya jekwuru nzukọ Izrel ngwa ngwa, kwuchiere ha mmehie ha, n'ihi na iwe ahụ esiwo n'ihu Jehova pụta. Ihe otite ahụ amalitewo. Erọn wee were dịka Mosis kwuru gbaba n'etiti mkpọkọta ahụ, ma lee, ihe otite ahụ amalitewo n'etiti ndị Izrel. O wee tinye ihe nsure ọkụ ahụ na-esi isi ụtọ, wee kpuchiere ndị ahụ mmehie ha. O wee guzo n'etiti ndị nwụrụ anwụ na ndị dị ndụ, e wee gbochie ihe otite ahụ. Ma ndị nwụrụ anwụ n'ihe otite ahụ dị ọgụ nnu na nnu 16 na ọgụ 15, na-agụghị ndị nwụrụ anwụ n'okwu Kora. Erọn wee laghachikwuru Mosis ruo ọnụ ụzọ ụlọ ikwu nzute, e wee gbochie ihe otite ahụ.